Nyabo nnukute mmanya ọṅụṅụ bụ nke a na-aṅụ n'ime ala anya bụ Nigeria nke a kpọrọ The Hero Lager Beer bụ ndị nke gara n'ekwu merube mmemme ncheta ọgbụgba afọ 10 ha iji mbụ nke a nọrọ n'ime ya wee merube agamnihu nakwazi ihe nya bụ mmanya megoro n'ime obodo. Ncheta ọgbụgba afọ 10 ahụ bụ nke emerubere mmemme ya bụ nke egwetere nya bụ amụma okwu ka anyị gbaa ọjị ma bụrụ nke a chịkọbara na ngwụcha izu ụka na ebe a na-emepụta nya bụ mmanụ bụ nke dị na Ọnịcha. Onye nta akụkọ anyị bụ Faith Onyemuche ga-ewetara anyị akụkọ etu o si wee gaa. Ya bụ mmanya Hero Lager nke ndị mmadụ na-akpọ ompa bụ mmanya ndị Igbo nabatara bụrụkwa nke na-aga ahịa n'ala Igbo n'ihi na ọ na-egosipụta mmekọrịta nwanne, omenala Igbo, ọrụ aka na mmụọ ọganiru ndị Igbo. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ ọgbakọ, onye ji ọkwa Operations Director na ihe gbasara imepụta ya bụ mmanya na mba West Africa bụ Maazị Tony Aja kwuru na ya bụ mmanya gabigara ọtụtụ ihe mkpọbi ụkwụ nke gụnyere enweghị nchekwa n'obodo, ụkọ ego, nje corona na ihe ndị ọzọkwa tupu ọ na-elu ndị mmadụ aka wee bụrụkwa mmanya kwụ jimjim. Maazị Aja kenere ndị na-azụ ha ahịa ndị ọ kọwara dịka ndị na-agba ha ume n'ịrụpụta ya bụ mmanya wee kwe nkwa na ha ga-aga n'iru na-alụpụtakwa ya bụ mmanya Hero Lager nke ga na-enye ha ya bụ ụtọ o kwesịrị ma na-edozikwa ha arụ n'ụzọ dị mma. Onye ọzọ kwukwara okwu na ya bụ ọgbakọ, onye ji ọkwa Marketing Director na ụlọọrụ Hero Lager Beer, Oriakụ Tolu Adedeji, kwuru na ya bụ ọkpụrụkpụ okwu ka anyị wee ọjị nke malitere maka mmemme ịgba arọ 10 mmanya Hero Lager bụ iji gosipụta na mmanya Hero Lager ghọtara uru iwe ọjị bara n'ala Igbo ọkacha ebe ha na-eme mmemme. Oriakụ Adedeji gara n'iru wee kwuo na ya bụ ụlọọrụ Hero Lager abụghị nke na-emetụta sọ ndị na-ego ha ahịa n'ihi na ha na-agba mbọ na-enyere gọọmenti aka site n'inye ndị ntorobịa ọrụ, ịkwado ịgba bọị na MPFL ebe ọtụtụ ndị ntorobịa ritere uru nke ọma n'ụzọ ndị ọzọkwa. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, onye ambasadọ ya bụ mmanya bụ Chief Nkem Owo toro mmanya Hero Lager ka ha si kwuru jinjim na-emekwa ka obi dị ndị na-azụ ha ahịa ụtọ mgbe niile. Chief Owo bụkwa onye na-egosipụta egige na Nollywood ma bụrụkwa onye omenala Igbo na-amasị nke ọma, nwere obi aṅụrị na mmanya Hero Lager na-akwado omenala Igbo nke mere na ndị Igbo nabatara ya nke ọma. Otu onye na ndị bịara na ya bụ ọgbakọ bụrụkwa onye isi oche na ahịa Relief nke dị n'Ọgbaro bụ Chief David Obidike toro ha na ya bụ mmemme wee kpee ka Chineke gaa n'iru na-agọzi ha. Ọtụtụ ndị bịara na ya bụ mmemme gụnyere Obi Ọnịcha, Igwe Alfred Achebe na ndị ọzọkwa eji okwu ha abụ izu n'ala Igbo. Site n'Ọnịcha, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.